anọkwana n'ebe ị gara ichekwa ndụ ma tụfuo ndụ gị. Ekene gara ichekwa ndụ na nọzie n'elu ya tụfuo ndụ ya. Ntị adịkwa. N'oge gara aga anyị nụrụ ka otu nwoke si wee ga ichekwa ndụ nwa ya nwoke si obodo oyibo bata, egwu ala tinye nwa ya nwoke ka akpọpụtazie ya, ọ bụrụ ozu ka akpọpụtara. O so na ndị gara ichekwa ndụ tụfuo ndụ. Ị na-echekwaba ndụ, ọ bụ gị nwa ji ndụ? Kamgbe esi wee mụọ gị wee ruo ugbu a, ọ bụ gị nwa ji ndụ gị? Azọpụtacha ndụ edenwekwara ọnwụ, maka na iwu mpalaka bụ na ọ ga-akwụrịrị anwụ, igwe niile gaje n'ụzụ. Ekene na ndị ọgbọ ya nọ na-eme anya okorobịa, na-eme anya ndị odogwu. Ha sị na nwoke kwesịrị ịnọ ka nwoke si anọ, na nwoke ekwesịghị ịnọ ka nwaanyị. Ha pụọ gawa ebe a ga-ahazi ha ọfụma, ha aga na ahazicha ha ọfụma, ha abata. Ọ na-abụ Ekenechi ịgba ọgwụ taịfọdụ na malaria, ọ gaburu ụzọ wepụ ihe o ji wee chere onwe ya tupu agba anya ọgwụ, maka ọ bụrụ na o wepụghị ya na edo agaghị epu ya ahụ. Ihe a ka Ekene na-emekwa mgbe ọ chọrọ ịga ụlọ ọgwụ ka ọgwụ nwee ike rụọ onye ọrụ n'ahụ. Obi ya niile bụ na onweghịzi ihe ga-eme ya, na onweghị ihe ga-ebutenwu ya ganye ma ọrịa nwere ahụ ya anabataghị ọgwụ ya nwụọ. Otu ihe Ekene chefuru bụ na mmiri ọkụ dị ụzọ abụọ, na ọ bụghị otu ụzọ ka esi egbu oke. Ma ebe ọ ma nke a na ọ maghị nke ọzọ, na dibịa na-agwọ otoro edenweghị ike ya n'elu, na dibịa gwọrọ ọzọ egbuo dibịa. Ihe onye na-amaghị bụ ya ike. Ekene na ndị otu ya bute ọgbatumtum ha kpọpee na-agba spidi, maka na ha mara ihe ọbụla bụ igwe agaghị emerụzi ha ahụ. Ha na-agba ka a gasị na ndụ ha dị abụọ, maka na o nwere ihe kara ha obi. Ịmara nwanne nọ hapụ ọhịa, hapụ elu osisi pụta n'iro na-agba egwu, mara na ihe na-akụrụ ya egwu nọ n'ime ọhịa. Otu ụbọchị ka Ekene na ndị otu ya nọ n'ụgbọala na-ala n'abalị. Ha agacha na klọb hụrụ anya, onye ọbụla dịcha ha ewee kpọpee ya na-efe spidi a na-agwa gị ihe a. N'ugwu ka ha na-agbada, aka ewehie onye na-anya moto, ụgbọala ha ewee makpuru ọhịa. Osisi ewee suo Ekene n'olu ebe a, glaasị moto marisicha anya ahụ. Ekene amazi ebe ọ nọ, ewee buru Ekene gawa n'ụlọ ọgwụ. Ekene ama oge ebugara ya n'ụlọ ọgwụ. Ịmara na tupu a na-agba Ekene ọgwụ, tupu a na-enye ya tritmenti, ọ ga-ebu ụzọ wepụ ihe o ji wee chere onwe ya. Ọ bụkwara naanị ya ma ihe o ji chere onwe ya na ebe ọ dị, na ka ọ ga-esi ewepụ ya. Ịhụra na Ekene amazi ebe ọ nọ, ma ya fọdụzi ijipụ ihe o ji wee chere onwe ya. Ndị dọkịta na ndị nọọsụ anwa ike ha ka e wee zụọ Ekene ndụ, mana injekshọn ekweghị aba. Ha dụ n'elu dụ n'ala okweghị aba. Atọgba ya n'ụlọ ọgwụ ebe a maka amaghị ihe a ga-eme. Ihe na-eme n'elekere 11 nke abalị. Ekene tọgbọgidere ebe ahụ ruo elekere 3 nke chi ọbụbọ. Ọbara were gwụ ya n'ahụ. Ekene aghọ onye nwụrụ anwụ. Ọgwụ o tinyere n'ahụ ga-echekwa ya, echekwanwuo ya. Wee bụrụ etu a ka Ekene si nọ n'ebe ọ na-echekwaba ndụ wee tụfuo ndụ. Agwọ na ihe olulu awụsara n'ala. Gee m ntị, ndụ anyị dị adịghị abụọ, ọ bụghịkwanụ gị nwa ji ndụ gị. Zere ihe ọbụla ga-ebutere gị ọnwụ. Emetụ ụwa na-akpa obi, emete ya na girigiri. Na nwoke ahụ ya nwụọ fuo efuo, na what must buy a man, mana arịa arịa tupu ị nwụọ. Na ọbịakwa onye nwụrụ anwụ na-apụta ọzọ. Ka ị na-emekwa odogwu, marakwa na ka ịma nke a, ịmakwa nke ọzọ. Ntị adịkwa ya gazie.